Onye mara Okongwu dibịa dokwa anya na nsị elie ọmalichekwa, nsikwa elie ọmalichekwa. Na eze onye m na-anụ olu ya bụ Okongwu dibịa delisi ife dị iche address ebe ife na ya. Biko, o nwere video nsịrị ka m bịa address ya, because ọ bụrụ na m mechie ọnụ m ekwuru okwu, ọ dị ka anyị asị. Are you getting me? This our so called omenala dịzị ka onwe ndị akpọ asị, nwee ndị afọ n'anya, because amara m ife o ji abụ nke ọbụla bịakwara na from Okongwu ọbụla alụ, mana ọ gaa through ndị ọzọ, ọ bụla ezigbo ife. Something is not illegal n'aka ndị ọzọ, but once it enter in the hands of Okongwu, ọ bụrụ illegal. O nwere video m bụ gbasatara mmiri enwere ọkara, which is that video m bụ ọbụla mụ ọga m bụ the first person made that video. Somebody like Dr. Ezefelo Deziagu emego the video. Ofu onye tụrụ ime, mụ na gị, anyị mụ na gị abụrụ nwanne. We go knack, nothing go happen. Mmiri enweghị ọkara akwụ n'ezi agụba anyị ebe a enwere ihe bụ alụ alụ adịkwa gị. Nwunye m wee mụọ nwa, ọgọ m nwaanyị wee bịa ọmụgwọ, ọgọ m nwaanyị wee chaba m anya. Ị mana ndị na ọgọ m nwaanyị na mma akpọrọla ya alụ, ọ bụrụ nsọ. Ihe a bụ ideceive people, ideceive youth. Kwụsịkwa ideceive youth. Mmebe mesịa, another man, which is let me say Oga Top O, maka ọbịa ka mma akpụ ya, dibịa ekwu eme nke onye Ebonyi Steeti, mekwa the video. Mmiri enwilo ọkala akwụ, mmiri enwilo ọkala akwụ, mmiri enwilo ọkala akwụ. How many times I call you? Wait, you chop palm kernel, abi na so your teeth dey? Na your killer eye you take talk this thing? Ọ bụ na m nụrụ nwaanyị. Then one other bloggers that I cannot even call all their name, but I can recognize one, mekwa the video. Mmiri enwele ọkara akwụ, kwugharịgoro ife ikwuru ọzọ, ewe n'iwe. Ọ bụ na m nụrụ nwaanyị, nwunye m wee mụọ nwa, ọgọ m nwaanyị wee bịa ọmụgwọ, ọgọ m nwaanyị wee chaba m anya. Ị mana ndị na ọgọ m nwaanyị na mma akpọrọla ya alụ. Ewe n'iwe maka gịnịzi? Ọnụ dị na ọnụ ọ bụrụ nsọ na omenala Igbo. Even nke Dr. Ezefelo mesịrị nke ya, Zaza ofe otu na-emekwa ụdị ife a m na-eme ya na ụdị ife Jik na-eme bụ ụdị video. Mmiri Enwilo did not talk, he did not alter any words, he did not got provoked. Once m bukwara na the video anyị achịkapụtasịa and ebe ihe niile a si ka njọ bụ na I did not alter a word. Asị m ụnụ bịa na-eme nụ ife ndị mmadụ na-ekwu. I did not alter anything. O wee webịa iwe ka ya sị na m eme alụ ndị ọzọ emenube. Meanwhile, o nwee ndị mesịrị ya ọfụrụfa. Ịma na eme a na-asị gọọmenti, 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 mana anyị nwa bụ mmadụ bụkwa gọọmenti. Anyị baa that place ndị a nọ, we will do worse than them. Are you getting me? Why is it that not only me ka ịfụ ịtakụ? Why na ndị ọzọ na-eme ya, you did not talk to them? Ozugbo ozugbo mmekwa na ọkwa mbụ, the surprising part of it is that ọmụnwa bụ the last person bụ this video last. Ndị ọzọ ekwuchasịa n'ime nwa. Ozugbo ozugbo m bukwara na ya, asị "Ai, ọ dịkwa ka Okongwu achọghị iri from the, ọ dịka ọ chọghị succeed iwe webere." I don't know, amaghị m ife iji kpọọ m asị. Amaghị m ọ maka na since m ji gbaba ndị dibịa video na m abịanube ebe m ife na-ewe gị iwe ebe m nọ. Mmiri enwere, I come to your house, they chase me back. Abịa mgbe m ka na-ebido ebido, when I'm still starting ime ife ndị dibịa, after ọmụ ọkịja abịa m be fachuchi ya m azụ esi asatọrọ. But all those things, ịmalụgo, as in as an upcoming influencer, I will not complain, because in ị na-arị, you will be meeting so many challenges. So many people will reject you, some will accept you. Abịa m be ụmụ be embarrass ya m. I know maybe you are not aware of it, though I will not blame you. May blame you you are aware of it. Ka m fụ mmiri enwilo ndị ajọ chaa na mmiri enwilo adị, but That story is for another day. I don't know ife o ji abụ mmekwala anya ife m postuo content, ị bịa na under my comment section, copy ife afụ post instead of you to advise me and encourage me as okenye bụ ihe emekwu ya. Mana ị na-abịa na my comment section, kwuo all sort of things. Ama na about 2 years ago m kwuru the difference between mmiri, ọgwụ na ịchụ aja. Ama m ife ikwu na under the comment section. Mmekwa one video, mmekwa one certain time m na-eme, m na-enwekwa problem. Ama m ife gị nwa bụ Mmiri Enwe Ilo bịa kwuo under my comment section, kwụsị esi ịkpa n'agbanyeghị na ikwu ihe out of hatred o. Nsi, "Thank you, sir." Nkwuzie maka ya gbawa isi, why m na-eje n'ịfụ my video na my page ọzọ, ime m nta mee m igbo akpọrọ nga afa. I did not even talk anything. No, ndị mee video ka m bụ bịa video akpa. Ọ bụzị na ọmụ ukwu gwa ya direct, nke a na-ejide ya iche, but ekwuro m okwu aka mpịm. Amaghị ihe iji tekizie so personal. Eze agwa akịrịka ọgbọ nkụ n'odu ma akpọgwo m 30 million to drop down my page na ịtakwa pim again n'oge ebidogoro 30 million na akaụntụ m, ewepụ m profile picture m na my own page, ti profile picture, echenjie dị afa akịrịka ọkpọ nkụ ya, bidozi ya nke bụ wọ. So 30 million, biko, mmiri ogwila, abeg, kwukwuo ofu, kwukwuo ofu drag ọ tọrọ agbọtụ. Mmiri ogwilo, I don't have anything against you. Enwere m anything against you? Ịghọta, enwere m anything against you. Afụtazina m as enemy. I'm not your enemy. Ama m ebe ị na-achọ ebe poor man like me. Ị ka njide ego, inwego so many property ma enweghị ekwube ekwube, ị ka m by far. So ama m ife ị na-egweru m. Mma obere ife ị ga-akpọ m na phone, asị nwa your boy, say, "Hey, how far?" Ee, achọghịzị m ife ị na-eme. Wetuo this video, delete it. Achọghịzị nke ime ya ọzọ. I will never disrespect you. M na-asị, "Okay sir, no problem sir, I will bring the video down." Okay, si eme ya, that is love.